Nigeria army don't come outside, come tell us say they don't capture some men of Biafra Liberation Army. No be small thing, no. As he released this video, now the Simon Ekpa, the Prime Minister of Biafra government in exile, don't come outside, come tell in general public, say may they find am that location. Now I can say, hey, as a Prime Minister, you are looking for location of where they take your boys to. You don't read. My people, I go play on the video. And we will jump for another thing. They say that US crashed today with the Biafra government in exile group for inside social media. We will play on the video more and see. One after the other. One. Silence. Can you resume Jagabe Kwakwaka? Only Sinus, no Sinubia. Kedinobo. Unubundegene. Unubunde Biafra. Nunubunde Biafra. Onu wa Biafra Liberation Army. Onu wa wunde Biafra. Okay, ke hunu ko makia wara da. Ke donye bo onye si una ahụ. Amani mo na kenga ma ko. E ma mo onye si una na ebe a mo no libe nke ọzọ. Ke ahụ ke bush name gị. Ijere. Ke bush name gị? Ijere. Ijere. Ke bush name gị bụ Ijere. Okay. Ke onye nka bịa here, put this again, come. Come here, stay there. Hey, say, hey, come on. No run about. Can't hold your car. Can't hold your car. Sunday. Hey, the Chris. You know Yala. He's fired. Hey. Get off again. I'm Sunday. Give us Sunday. Ke bush name again. Ke bush name again. Can't hate your mother again anymore here. I had him. I'm the Sunday Jonathan. Again, it was Sunday Jonathan. And the same bench be onye kun naga na nke nkwankwa aka. Okay. Onye awonye otu no kwa ya. Onye Biafra no so. Enwere Biafra na. No gene. Enwere Biafra na. Shut up. Oya wo oga gị. Ke bush name ya? Sunday bush name ya. Okay. Okay. Ke bush name onye nka? Imana Chukwudi. Imana Chukwudi. Ngwa Chukwudi ke aha gị? Aha gị bụ Chukwudi Ugwu. Hey, you don't have bush name, but you're a member of Biafra, Nabi? You know be Biafran? Na aha gị bụ gịnị? Chukwudi Ugwu. Ima this very necklace of ma? Yes. Ima the necklace of ma? Okay. What's in this person's name? Ugo. What's in bush name? What's in bush name? Joy. Aha gị bụ Ugo Chukwu. You want her bush name? Okay. Ọ dịghị gịnị? Ka afa gị? Ugo Chukwu. Okay. Is not gini? Carpenter ka ị na-arụ. Okay. You are somebody in the carpenter bi? Ngwa, listen to me. You can go eziokwu na. I want carpenter. You member of IPOB? Okay, who member of IPOB ba? Of one Omoji. Don't babu kwegi. Ke onye ka ọzọ na ebe but I wouldn't have force. Let our people come first. Let they come first. One after the other. Oh Jack, you see this one not dey free yourself. You only get me better now. You can watch can see me only better now. But no one ga no there. Yeah, Ema honya. Oya go back. Onye monye nke ọzọ. No, don't worry. I'm here to worry. Don't worry. Ngwa. Onye na ama honde nka. Oya go back. Okay. So these other ones na ịmacha ndị abi. Ndị nka now, na ịba ịmacha ha. Okay, fine. Ọ bụ ndị Igbo dị in charge. Ihe ndị Igbo gwara ndị gọvanọ bụ ihe ha ya eme. Soludo pụtara kwuo, ndị Igbo anọrọ be
Sisi aje zo ki container ki lab. Bịa kpochiwe shop ha niile na ha chọrọ ịnọ n'ụlọ. Ọ bụ ndị Igbo na-ekwute ihe na-emeni. Anyị achọwadị ị na-arụkọ ọrụ with ndị politician a. Ọ bụ ihe bụ nsogbu m na-enwe with some of our DOS members. Na ha ejela arụkọ with Soludo. For what reason? Now, hold on there. You see why I hate many of you to the core. You see how you are in where you are. Know that the individuals are working with the governor. You see why I told many of you, your utterances have sent a lot of people to your early grave. You will be where you are because of your idiotic prime minister. I'm coming. Look at the man you say you are throwing. Look at what he said. Pay attention. All you know so. All you know kill my son leader. Yeah, this guy put on his own, not his own, on his own umbrella. Nobody will have no. Listen, when I talk, you are not so much. Pay attention. Mazi biko abụne chọrọ ka anyị banka biko akpọli ka anyị nwee banka close your mouth. When I say close, I'm on my platform. You want a platform, you go on your own platform. Pay attention. And I'm to be honest. There is no sit at home. You do busy sit at home. Never. It has never worked in the history. No. You do busy sit at home. Never. There is only two ways. There are only two ways. My grammar has to be correct. Only two ways to fight for your freedom. Only two. Not three, not four, not five. Either you go to the ballot and vote for the people that you want to see govern your lives, or you go to war. Finish. There is no sit at home. You know why I'm playing this thing to you? I know why now, but I'm coming. You see why I said I don't want to. Normally, I don't need to have you here because the attitude you display over our sister in your platform. Be matured. You don't need to be having me like one. Close your mouth. Close your mouth. I don't have before going. Now, I'm coming. You see their mind. They said the reason the achievement of their seat at home is because of that woman governor Nandi was in charge. Oh yeah, people. This is the achievement. Just legally say some matter. I'm not here before you. Zion never talk. So it has so much importance. Normally, you don't supposed to be in my platform. Now. Mazi biko abarizilem na biko achọ nke igba moku ka mmadụ ya mi chọ igbo my weapon here. I don't need you here. Na moku ka moku ibe weapon ya because ndị enye m nni na moku ka moku ibe biko the same thing came last time make their weapon let us anyị bụ ndị Igbo biko anyị wait metu enwe m chọrọ gwa gị chere mba anyị chọrọ metu wait now. Listen, brother. Listen. Against brother. Biko, do with due respect. Metu, Anyi, Biko, I play no maturely. Let's have a good conversation now. Biko, no issue. Biko, I just I told me. Hold on. Bishop, go to Siafunda. Emanoto anya na who this guy yeba na. On I didn't come wuro mamanye anymore. I'm telling you. Emanoto see who these people. Emanoto see who that. Emanoto see who we idiot now come, let me come now. I'm going to give everybody here. I said I will be going out. I have somewhere to go. If not, I wish Dube no how many care control on here. Maybe if at the end of the day, you are not gonna battery communicate on my phone and because I'll be going out. Now, let me give you people 33 minutes. Question, recommendation. We will talk this and continue this program. We can have it in the evening, but as it stands now, Methuselah is moving out. Now, Bishop, please, you have 3 minutes, please, very fast. Can you hear me? Yes, again. Pay attention to your time. I just give you 3 minutes. Normally, I shouldn't have been here doing program by this hour because I have an appointment somewhere by 1:30 and I have to drive almost 40 minutes drive to the place I'm going to. I said it earlier on.
So, but good to have many of you here who have the interest. Mazi, we keep before you happy I go work moderators give the charge. Ngwa Bishop, continue. Okay, achọrọ m ịjụ ajụjụ ihe m chọrọ ịjụ, which that ajụjụ onwe bụ onye sere ya. Ịghọtara? Achọrọ m ịma reason of this sit at home and reason of the killing of ụmụnne anyị wụ ndị nọ na ala Igbo as a whole. Achọrọ onye mbụ Simon Ekpa. Anyị ka m chọrọ ka ọ zaa ajụjụ a. Biko, o doro egwu na ọkọ anyị. George, ọ ga-aza gị ọkwa ya within your 3 minutes because ask him 3 minutes each person so that can we help up also. Maazị na-interject. Biko, ihe m chọrọ ikwu ugbu a bụ o doro egwu na ọka anya na Hope Uzodimma na Asari Dokubo sendịrị ndị ọjọọ n'ime ebe anyị. Ọ bụ eziokwu na anyị na-anọ agha wit ndị Naijiria. N'ime agha anyị na-anọ, Naijiria adịghị ezu ike. A na-etikwa ndị ọjọọ n'ime anyị. Anyị ihe eji eti ndị ọjọọ n'ime anyị bụ ndị ahụ bịa mee ihe eburu ya bụ ya na ọ bụ ndị otu nke anyị mere ya. O doro onye ọbụla anya. Ndị na-eme ihe ọtụtụ ihe a na-eme nga abụghị ndị be anyị. Onye Igbo ṅụjuru mmiri a na-afọ enweghị ike ịnọkọta gbagbuo nwanne ya nwoke na-enweghị ihe o mere ya. Ọ dị eme o mebedi mbụ. Amụrụ m n'ala Igbo, eto m n'ala Igbo. Ọ bụ ihe m chọrọ ikwu. Eji tige sita ala Igbo ka Igbo ghara na-azụ ahịa saa one. Ihe eji eti sit at home bụ na onye isi anyị bụ onye king anyị fụbere n'ụwa n'ala Igbo bụ Maazị Nnamdi Kanu na-eji ya ilegali, ya mere eji eti sit at home. A ga-ahapụrịrị ya, a ga-ahapụ ya sit at home must continue. Onye ọzọ ka moderator because unu le anya unu afụla Maazị chọrọ ịpụ apụ. Ebe ị na-ekwu okwu a now na a ga-ahapụrụ ya ma ọ ya sitato ke o mere oju naanị na Anambra ala Abia steeti ka sitato mode ọ dị na Ebonyi ọ dị na Asaba ọ dị na Onitsha all other places ọ dịghị wo ebe unu ala Igbo ala Biafra de ke ihe mere o ji wuru Imo na Abia. Okay, ọ bụ na Biafra ga-abịa, ọ bụ ndị Igbo ga-elid ya. Ihe o jiri bido n'ala ndị Igbo bụ na ọ bụ ndị Igbo lead the Biafran struggle. Anyị chelu Bishop chelu. Bishop onwe ihe chọrọ. Bishop ka na-use 3 minutes ya. Zion, Bishop ka na-use 3 minutes ya. O nwere ihe m chọrọ ichi ipuli ya ka ogologo question a kwụsị. Anyị nekwe n'otu sit at home si bido. Mgbe e kidnapụrụ onye isi bunati ya achọghị ịkpọta ya court DSS anyị amara ebe ọ nọ. So ewesịa je protest na agbagbuchiekwe ndị be anyị. DOS wee tinyezie that sit at home in protest. Onye isi wee bịazie court afia then agwa ya sa na etinyekwe sit at home. O wee nye order immediately say stop onye. Onye isi say stop onye. Even the day Chike Edozie mpụta ya announce the thing. Ọ fọchara ya ka ya bebe akwa because ọ dịrọ happy, but in IPOB you must obey your superior. Or announce on our stop here. Then this guy, this idiot, Anna Simon, continue with the insult one them because no insult. Onye na media sige get stop onye get stop onye. Nyawa ma reason o ji sige stop onye. Onye issue nyawa ma ebe ọ na-afụ ya ofu. E continue na eme. How will you feel? Zion in aggiungi sempre in promozione dal 25 al 31, ragazzi, state pagando 9 centesimi a cialda. Mi raccomando, solo con prenotazione questa promo. Somebody who speak. Onye na-ekwu ugbu a, Maazị onye ka ị na-agwa? Hold am there. Achọrọ m ịga son, please give us your take. Nye anyị olu. And our brother, I think our brother Bishop, I think I'm here the second time one ahụ na my platform. You want to go? Today ka I will expose all these things. I am at this thing from the beginning. I need you to on. So that is why any move, Maazị mere, I am at the meaning. Ndị a na-achọ ka akọwara everything verbatim which is late. So that is why when this small thing how called to idea convince here some of the people that are following them. I want those of you that are paying attention to listen to this clip and tell me what you understand by this. How I wish I have enough time. Even on MM Kasim order this will say I know they come. Now pay attention,
Pay attention. State David Umahi raised the alarm on live television that new groups may emerge in the region to counter the secessionist agitations of the indigenous people of Biafra. The governor went on to describe the two separatist groups in the region, which are IPOB and MASOB, the movement for the actualization of the sovereign state of Biafra. The governor said MASOB had never issued threats in the region. IPOB, on the other hand, has been issuing threats and says he fears that if IPOB does not call its people to order to stop the threats and killings, other groups will rise up to counter it. Now look at them. All these groups here are here now. Now them. You understand? So, and with a lot of so many evidences, I have been doing this at Twitter. I'm going to Twitter. I don't want to overflow issues. Zion, please. Zion, I got to map. Okay. Greetings. MAP, greetings. So, the hell you when you enter. Anyi, my problem unu na enwe. Unu ebido, unu amaha the beginning of the whole thing. Unu just jump in the middle. But I hear one on ime. This is what is happening. All the clip played now. Onya bụ Autopilot and Simon Ekpa, a parallel organization gonna counter IPOB. That's his job. Onye recruit Nelly Ofebu nke o mechakwa release enu die. Mana unu agota duto unu jump in the middle. I am the whole game. Onye na sponsor bụ Dave Umahi. Ihe a niile bụ ka maazị wee jee nga. Then destroy your IPOB. Asakwange so no nyi na eso. I know if Anyi asakwange so no nyi na eso. But ihe na agwa gị bụ na this guy ga lead digito oku otu si lead ndị ọzọ. Many of them. Onye anaghị fight for to restore Biafra. And the moon onye enweghị anything in common. Funu wa na-ekwu unity. Onweghị anything moon onye nwere in common. Even if ile binu anyị na fight, prefer me ile binu to this guy and onye ọbụla na support ya. I'm telling you, that's how serious all the. Now, your end is up now. Ekpari nwunye onye isi. Anyị, how can I be nna claim na nna nrugo nna akpọ nwunye ga ashawo kedu ka ihe esi feel? Okay, thank you. I was striving to talk because ihe nchọrọ ịkọwara gị bụ ofu ihe ị ga-eme bụ aga m ala ka unu mekwa n'ụlọ na-ajụ ajụjụ jụọ ma ajụjụ. Moderator. Son, give us your take, please. Give us your take. Mazi, act like a human being. Somebody who's 3 minutes. What to imagine 3 minutes? Yeah. What special person? No. 3 minutes. I need you here. Son, give us your take. I'm poor. One time, this guy son, you put your map, you go come close. Onye just bido kubo freedom. I have a TikTok. 2 years, 2 days, one just was in 9 months ago. Man, again wanna go na Biafra struggle over 10 years. Jiro organogram IPOB. If you're going to do an exchange US, will make one sense. At all. I have to work. I need him. If what if we go here but be better freedom fighting or for a yotaro? On your no Katabaka, George Simon, can you organogram ija fight if I know? At all. Joy POB, can you organogram on before we do the quiz. Was it let us leave about Anya. Let's go straight to that discussion. On any money, I try to do here now. I can follow that question. Ask Aya. Obutolonya to avoid distraction. You know, when they go against somebody able to let us go straight. Some things in me now. Bishop Osgo. Bishop Osgo. Son So then I the program today. Maka very dark man. Very dark man just bought a product of first state. Nigeria is a first state. Anybody well off may report on your own because he can go people. Hana chose eba na ebidaka. Imagoro onwe eba ye tikatazi egi ife just aju anya aju onwuzi na ebi eri aka na onye obuna pụta sị gị no yen zop no chọrọ ịzọpụta gị isori ya.
Iman chekizi ko ni fo kezi ko nya to yesi sopota gi. Mmadụ pụta ọsịkọ chọrọ solve your problem na Nigeria. Oje na tackle the problem from the branches. Instead of ije tackle about the taproot to the government, the main government. There are people now every time people after they debate the same person. Because son, if you go here now, okay, my honorable Obije who only see yesterday. Hapo here dark man and the blue man. I want to enjoy those bastards then. Nah, not even look at my mommy here on. I want to hear about ceremony. They got a good. So you know Map, I know please. Continue this program in the evening around 9 p.m. Biafran time. We'll continue on this topic, but tomorrow we are going to Twitter. Ebahaka, the headquarters of Fundi the city, you know. So okay, Map, please give us your take. There is no need there because Jumakia will be about that Ârmy special because platform yana dey irritating 247 because of your time. I like Kika. Obo nega but here in next program. That is a very matured conversation because Amahamka a well grown up man. Onye nsino ngujulala niafo. We to Igbo, I'm differentiating between a scam and the reality. At his age, somebody no ye go take war jet, knowing fully well that no part of the world the war jet, a country recognized by the UN name exist. Where something and before I get niga my he mborogu the country banye. Then also the person so like Kayalije because this topic Muama could say anything because now the guy about to go. My brother MC Bishop first time na jamugi na platform neku freedom dey and I respect you a lot na there na your platform always equally man. Iyan chole ke mata here na the enemy of ndị Igbo are the people mbu egbe happy to the enemy to yali other egbe ahụ to the people actually ekwesịrị ịzọ ndụ which is Simon Ekpa na ndị otu and any person mbulu egbe ekwesịrị iji wee protect his people gbabazie people egbe ndị ahụ na protect for example ịgbagbu nwaanyị dị ime n'Enugu steeti in the name of sit at home o mebelo na history ọ bụrụgodu ndị na-eje ọgụ no matter how warrior mgbugide mmadụ ọjọọ ma nwaanyị dị ime n'ihu ọgụ anaghị egbu ya because of the unborn baby nọ n'ime afọ imetu nwa na-amụbeghị aka is an abomination and double sacrilege n'ala Igbo so ndị anụnwe inwe mind igbu nwaanyị dị ime that only condemn them so anyị special na-claim normal ihe but ka o ji account 150 days acha no launch Biafra ị na-enwe Biafra passport Biafran currency Biafran state without ịma bandere ebe ị nọ then on defend na Metu Zion son na map genu ntị anyị special MC otamshiguro MC ịghọtala so ọ create content dị iche n'iche nke wọkrụ n'ugwu nke Biafra yala ihe gbasara Nigeria ọ na-egbuli egbu ọnwụ nwanne anyị o kpamshi emeghe NC mụ gbawule enwekwere liberation asa chọrọ ịkpọta MC unu kpọọ mụ okay Bishop MC through self okay I think I just name yes, so we nickname. So atọmpunu na-edo ụmụ Igbo anya ọfụma ịghọtala because unu etile anyị na agbalụ to the extent anyị na-aza eze ndị onye ọbụla anyị hụrụ na anyị even ma ndị kpam nọ na o nwere nga m ga-efụta na ajụọ m si bring your phone amam even ana m enye phone sharp the other time ka m were picture m na ndị Kalu mere background ọ tọọcha inweta akantị police na ndị ama ekụrụ m kpọbawa m n'ime ọhịa anyị hụrụ m mgbe m na enweta akantị ha gbara ahụ m kpọbawa m n'ime ọhịa so mụ amazi onye ke jidere m mechakwasị m gawa ịghọtara so amazi m ndị a na-eso biko nụ awụ MC Bishop na ihe nchọka ịghọta any group efu nna asị gị na ha nwawo ndị IPOB anaghịzi emete gaa chekie ha jụọ that person mgbe Maazị Nnamdi Kanu na ọwa IPOB member
ha ga-asị gị na ha abụla IPOB member na ha supporter. MC Bishop. What happened here? You can like it because MC Bishop, I say they're hungry. Then you are hungry. But you don't go there. I say they're hungry. Okay. Hungry. Hold on there. Like I said, all the good, you know, that with umunne, when I contrary opinion, I love it so much. Because in my tone, some of you may think that this Methuselah, and then you get a chance, because Allah Molo, brother. Allah Molo, yana echekwa hamon direkwa nkwado mala wolo. Only care a buffum na ne deport remain deport. The person who their prime minister, or content creator, how will I friend here tweet here? Was tweeted that I have been deported. Those I was deported in the eyes of everybody, even my name that give me tea. Nemetazine me better. Mgafe hana lemanya so only deport. Now go and say no, I will go back. Hana so okay. Can lebananya. And with them a lot of course, even from those that are in IPOB, go take it to them. Go say who is lying to many of you this kind of a thing. And immediately I turn back, a change is at the status quo. Now I am now working for Nigerian government. Now a freedom fighter cannot go back home. So all this propaganda, because you cannot stay as a freedom fighter. They don't understand how angry I did. They don't understand. They don't. I'm here by 9 p.m. Biafran time. On your truck, a mutual discussion. Ajo is ajo. Defend even the one they don't know, just to make sure that Nakashim Haribi fall on them. Oh yeah, we back come the when mistake with many of us not at this movement. They try to cover up because that person that equal on your hand support who their Messiah. So these are the how we are going. Yes, 9 p.m. today we are going to meet. I want to thank each other. You're not covering me here about civil engineering. Not saying no. But he spend the time. Me masters on it. You know, some no. Saying by me to know. Nanka me to an bridge because he go to. These people, ebe mụnwawo MC the hungry aka m mara ihe nọ na IPOB but anụkwa m nkunkum MC o jide na nyanye no gi ọkwa nwanne ka e wee the hungry yes anya anugo nyanye no gi na ka nkwu okwu ọ ka mma nga m na-evughị egbe gbagbu ụmụnne m na-egbuchi ụmụnne m na-aspoil ahụ ụmụnne m dan m pụtara na-ekwu against my own people nchọga ka azọpụta nna ka m dịrị hungry. But onye nwere ụmụnne nwere ego agụrụ na agụ agụrụ anakwa agụ ya uche gedere ya ndịrị ụlọ. Thank you, brothers. We are going to meet 9 p.m. Thank you, my brother. All right, brother. 9 p.m. We just gathered here. The question I want to ask is Igbo youth. When una go stop dying? Wetin dey happen? Wetin dey happen, my people? Wetin dey happen? Before, if they catch anybody for IPOB, you go see lawyers go for them, go bring them come outside. But these days, if they catch you for Biafra matter, for this thing one day inside bush, if they catch you, nobody go come for you. The worst part be say no go even see am for media say so person don't buy or we lost so one of our men today. No respect for the fallen hero we fight. And now those signs now they pain us. When you talk and go see somebody go come write it. Write your nonsense and will make sure say I know you in person. Write your nonsense for this video today. So I don't know when we go get sense. I know about 5 people now who don't buy. I never see them for social media. Say this person with the honor am saying die. With the respect am saying die for this struggle. I never see them. I know about another 5 set of people where they inside. Nobody they go for them. The mama don't pull her. They tell mama say if they see them there again, they go buy the woman. The woman know they go again. Nobody they talk about them. So when Igbo youth go get sense, wake up for this sleep with the sleep. Where when I go get sense? However, now they die now. So you will go not say some fool go still come write nonsense. You will go come here today come write nonsense. You go there very careful for your own self because waiting they happen to those people go happen to you. May you feel the pain. My people, I bet want to share this video as you don't read.